enwewo ọnọdụ dị elu wee na-arịgo ụbọchị dum obi umeala ka m ji na-arịọ nna anyị ma ọnọdụ nke dị elu Chukwu gbalite m ka nguzo n'ebe dị elu nke mara mma ebe dị elu bụ ọnọdụ nna anyị ma ọnọdụ nke dị elu nara mmiri ma ụfọdụ na-atụ egwu oriri anya bebe dị elu Chukwu gbalite m ka nguzo ebe dị elu nke mara mma ebe dị elu bụ ọnọdụ nna anyị ma ọnọdụ nke dị elu achọrọ m ịdị nsọ n'ụwa guzosi ike n'ime ọnwụnwa okwukwe nke m na-ezipụta abụ dị nsọ n'ebe dị elu Chukwu gbalite m ka nguzo n'ebe dị elu nke mara mma ebe dị elu bụ ọnọdụ nna anyị ma ọnọdụ nke dị elu Good morning, viewers all over the world. Egwu kita bụ egwu so na ngalaba na-afụ gbasara mgbasa ozi ọdịnala Igbo. If you want to download the music, go to YouTube channel, social media platforms, you download it. For those of you that are seeing me today for the first time, call me Ogbuefi Eze-Ana, Ugochi Tubelu Oraifite. Abụ onye isi nchụaja na Ugochi Tubelu Ọdịnala Temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị bụ onye isi nchụaja na Ọdịnala Restoration Evangelical Mission. Rụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị bụ what you should know about arulo mmụọ. Ama na ụfọdụ n'ime unu anụ gị arulo mmụọ. Onwere English this thing. Onwere English name. Yes. Etu ndị Igbo si wee debe ya. Eziokwu na-enweziri gị mba na-asụ n'olu mana akwa ụkwara ọ bụrụ ofu. Yes, mgbe ndị akọwazie ịgwazie ebe ihe unu na-akpụ ya na n'olu nke unu. So as you all know, today's topic, what you should know, all you should know about arulo mmụọ, very important. Before we dive into today's lecture, remember we are still in the month of November. Our monthly ritual from the month is still ongoing. Yes, you are still joined for the upcoming month. By the last day of this month, we will visit the waters to conclude it. Only those that join us will receive the concluding part on their WhatsApp numbers only. As we all know, we don't share testimonies on social media or even in Eze-Ana TV. You know why? It's not necessary, it's not why we are here, but I can tell you, yes. This morning, I have gone to the temple to make declaration upon the lives of those that join us. And I'll keep making these daily rituals and sacrifices on behalf of those that join us throughout the month. On the last day of the month, we visit the waters to offer sacrifices on behalf of all. Then we proceed back to the entities of ours in the temple to offer sacrifices on behalf of all.
because I can tell you Nika in Eze-Ana today, but can you go Mika? Yes. What you don't know remains a mystery to you and not to all. And I keep saying it. If you are knowledgeable, you become a master. If you lack knowledge, you remain a slave. Quote me anywhere. Now let's proceed. If you have any question in today's lecture, if you're interested, he can mail forward on me a 3 prayer requests. I get them an altar, now and I go for the Kubi. Then make token donation to the account number. If you are interested, Bobby will add to Bobby Chokabana family. Send a message in WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672 or 0813 8243 871. I repeat 0813 8243 871. Let's now dive into today's lecture proper. Like I told you, it's all you need to know about arulo. Like I said before, I don't know what people normally call arulo in their place. But let me explain what arulo is all about. Then you can ask your father or your mother. Ihe ndị bono na akwa ya maka na mba niile na-asụ n'onu mana akwa ụkwara ọbụrụfu. Arulo mmụọ bụ dịka nsi wee gwa gị in my previous lectures. I told you that Igbo spirituality anaghị efe mmụọ. Yes. We don't worship elemental beings or entities of powers, as case may be, based on allegation, especially Christian denominations. They normally accuse Igbo spirituality that we worship idol and their life in Chinese, but because it's not true. Yes, it's only Chukwu Okike pụrụ ime ihe niile. Igbo spirituality never. Makani no busi yaki kerine sinaki abia. He's the movable mover. He's the fountain and the source of every power. Always the kike chuku. Nothing stand. Nothing will happen. All power belongs to him. Even that power you thought that is from Lucifer. Yes. Without him, nothing stands. Yes. Those that study metaphysics understand what I'm saying. There is this natural powers that are there. Yes, anybody can tap it. And what you use that power to do is your own cup of tea. Yes, you can use it for good, you can use it for bad. But whatever you use it for, you give account of it. Yes. I can tell you, every power belongs to him. It's like money. Yes. The momo of spirit. If you, money is good. But I can tell you, money is like two-edged sword. You can use it for good, you can use it for bad. The same thing with power. Natural power is there. So whatever you use the power, if you use this power for the upliftment of man, to be a cause of joy to human beings, or do you use that money or power to suppress others, the damn truly, is it what you use it for? Then you will give account of it at the right time. Are you following? So, like I said, ndị Igbo mmụọ ka anyị na-akụ. Anyị na-alụ mmụọ. Anyị na-akpọku mmụọ. If you like it, we call it we venerate the spirit, but we don't worship them. Are you following? Yes. Do you know why I digress a little? It's for me to explain it in details, because in my teachings, I normally like to explain it in a way you understand it. Even if you are kindergarten, you are still in the kindergarten level in Igbo spirituality, you understand it. If you remove sentiments and listen to my program, my lectures without bias. Are you following? Now, what I'm telling you that Igbo spirituality, that is why the people of the old interpreted it right by saying Ndogomo, Ndenagomo, and Chukumomo. You know what I mean?
So arulo more is when our people a special day set aside to remember ụmụ ndị mere anyị ha ji dị ebube. Every family has the mmụọ eji wee hibe ya family. What me anywhere. Every family in Igbo land, in Africa, has mmụọ eji hibe ya. Yes. So, enwelu mgbe from time to time, we were advised to recognize those ụmụ mmụọ. Maka na adị ahapụ isi aka wee na-agba ụrịọm. Ha bụ the bedrock. Isi gụkọ ụlọ. Without those ụmụ mmụọ eji hibe, we are building something on nothing. Because our ancestors are wise. Because are wise. They set up all these entities, all these altars, manned by Omomo for our own benefit. So Arulo is a time set aside for you to go and venerate the maternal Omomo entities or spirits, whatever you call it. But it's time set aside. Let me tell you what is happening in marriage. If you don't understand what is happening in marriage, you will not appreciate or understand the importance of Elon Musk. Yes. Some communities they call it Elon Musk. No matter how you put it. In marriage, when marriage took place between man and a woman, a man is the one that married the woman. They agreed the forces of the woman they married and the forces that married the woman, the man, agrees, and they should be one, working in harmony, in union, for the upliftment of this young union, young family. So, but something serious normally happen during that in one. There is a covenant. Covenant, they were bundle. And I tie up that day. Mosi ben na one. Yes. They follow one you like as a man, once you marry the woman, you have married her forces too. Mosi ben near. Na-eso nwaanyị abịa ije di. Ọ bụrụ mgbe gboo mgbe ezi dị n'ụkwụ ụkwa nwaanyị na-abịa bụ ije di bụrụ okwu chie. Ụfọdụ na-abịa bụrụ dị ivi n'okwu chie bụrụ mmụọ dị be nna ya wee bụ ije di. Ọnya kpatara na mgbe ahụ imejọọ ya ọ na-akpọkọ ogwugwu be nna ya. Ọ bụrụ onye akwụkwọ ọ na-akpọkọ ogwugwu ụzọ ọgba ịnọkụ ya ome. Ọ bụrụ onye ọzọ bụrụ ọ na-akpọkọ ogwugwu ndị ekwu. Ọ bụrụ onye ọrụ ife o nwere na-akpọkọ ụlọ asị ma ọ na-akpọkọ ngene. Are you following? That is how it was. So mgbe ị bịara nụọ nwaanyị ọ na-akpọkọ mmụọ dị be nna ya. Ọ bụrụ na onye ụmụ esobi ndị ikwu nne m ọ na-akpọkọ ogwugwu ụzọ olu. Dọtara maka ihe na-esi na nke onye aka ya. Mgbe ọbụla nwaanyị bịara ije di ọ bịara ije di a utu mmụọ so be nna ya, mmụọ dị be nna ya, the root. Ha na-eso ya abịa ije di maka na nwaanyị ọ bụrụ orule ka a na-ele ya. Ka ntiwara gị aka oyibo nsogbe. When you got married, that woman is like they borrowed that woman to you to help you raise another home. Ade ele mmadụ ele. Ịghọtara ya? Ade ele nwaanyị ele ihe mere they borrowed it. The family with their consent borrowed their daughter to you. Ọ bụrụ na asị ka ele mmadụ ele cannot even afford it. Nobody can afford it. Can you calculate the money they spend for that lady you married from when he was in the stomach of her mother till when he grows up
until you met her. Nobody can afford it. So what I can tell you that is borrowed. That is why if Okoko Yadaro, I get the one thing with mother. Now, one na hard rock ya. Ima aga no ribu fa no ya. You got ya? So you must inform them. Na aru adro kwa nwa ha nwanye bụ ife yiwe na anu. Ha jwa okere ko si emi ikwuo. They might even send a written representative, one of them to come and visit if you want. Then after that visit, the person will still go back and feed the family. You understand? So the report they are giving about their daughter, how you treat their daughter, counts. Are you following? So, makano mmadụ wụ ọgwụ egwu na-ata. Ịchọzie isizie na ihe na-ekwu bụ asị n'ọgụ nwa nwe nwaanyị for the fact na ịnụ ọnụ ya nwunye gị nwụọ iji na ikwu ya iji na ibi ya buru eji enyi ya ka agba iru 50 ikwere na ọ na-eme. Ịghọtara ya? Ihe nna-achị kọwara gị bụ na-adị ịbụa nwere atụrụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ. Nwere ihe ịghọta ọ inu ndị Igbo. So what I'm telling you is this: the woman you married, you are not sole owner of that particular woman for the fact that you are paid bride price. Bride price you paid is just a symbol that you agreed with the family for them to loan you their daughter. Mgbe gboo mgbe esi dịrị okwu ụkwụ a nwaanyị na-agba ọnwụọ ebuli ya be nne ya ka o nwere nnọkwa ụwa be nne ya. Ihe nji kọwara gị ihe a bụ ka ịghọta ihe ebe arụrụ mmụọ si wepụta. Arụrụ mmụọ bụ the time set aside to venerate, ka asọpụrụ ma rikọkwa ma kedekwa mmụọ si be nna nwaanyị ebe ụmụazị ahụ mụrụ nwa di ya na mmụọ ikwu nne mmadụ. Awere onwe mmadụ ebe m mụrụ nwa di ya na bụ na na-akpọ ebe a na-akpọ ugbo esopi n'ọrụ ifu. Yes, enwere mmụọ dị iche iche na ya family ibi na akwara ịdọkwu ya. Then obi enwere obi ndị iche ebe anwa mana na ụmụnna na onwe ha nweziri arụsị a na-akpọ ogwugwu ụzọ ụlọ, arụsị nwere mmiri ọ dọkwu na temple. So mmụọ ikwu nne mmadụ abụrụ ihe eji echi epere. So ihe eji eme ihe bụ na mgbe gboo anwa a na-ebu na nwaanyị be di ya be nne ya. Emesịa enwezie agitation na ụmụazị ọ mụtara na be di ya bụkwa another branch. Yes, might be asking where is there ebe nyere nne ha. So for that reason ihe a na-emezi bụ enyi nwaanyị na be di ya eko na ngịga be nne ya. Ngịga a na-eko na abụ ịkpọrọkwa spirit ya back to be nne ebe o si bi ụwa. Ị na-ege ntị? Maka na ha dị ọnya kpatara na a na-akwa ozu. Ị ga-anụ na ndị nwe ozu na-abịa, ha na-abịawa last. Mgbe anwa ha mechara alụ na agbazie ihe a na-akpọ ịgbasi chi nwaanyị anwa ji bịa ije di. Ihe ọ pụtara na ụmụ mmụọ niile o so sie wee bịa ije di na ifeyi nwa anagụkwa na ndokwa esokwazi ụmụnne nke nwaanyị a mmụọ ndị befa wee dachigazie back gbanwee nyechara ihe niile eji ese na ngịga. Ịghọtara ya? So enyi wee kọwa akụkọ a bụ na ka ịghọta na-egwelu mmụọ si be nna nwaanyị iji enụta wee bịa ibi ejije di. So when you are marrying a woman, you are marrying her and you are marrying her entities. Take note of that and always be on one page with your mom also one year. You will enjoy your woman. So go on onwe gị bụzi nwa amụtara amụta ka nna abịazi ebe a ka nna abịa. Gị nwa bụzi nwa amụtara amụta bụ nwa di ya. Ị ga na-eji alụlọ mmụọ. Ọ bụrụ na be anyị, even when the woman nwụrụ, unu ga-eji alụlọ mmụọ na be ha wee ka ozu. Nwere ihe na-aghọta? So alụlọ mmụọ bụ time of eji agodoro mmụọ nọ n'ebe a n'obodo na family ahụ. Ka mmadụ ga ebe m mụrụ nwa di ya na anyị mba ndị ụka na-akpọ ya ije Christmas.
mana ọdịnala kpọrọ ya alụlụ mmụọ. Mgbe a bụ mgbe ndị niile mụrụ nwa Diana amụrụ nwa Diana na be family ndị be a na nwa n'ụmụ Ezobi ọ nnukwu family, big family. That big family ahụ na o nwere mgbe anyị bịara arụrụ mmụọ otokwana nwa aka. Oge anyị bịara arụrụ mmụọ ndị niile related to that family bịara eyicha uniform dị iche iche. How we identify ourselves bụ na ndị niile wụ ụmụ nwa Diana kwara uniform. Onye ọbụla efuru anybody saw with that uniform, it means that that person had a blood link with you. N'ọkwa nwa Diana ibe gị. Esiri oriri dị iche iche like my father cooked, and they will come with drinks and rest of them. Ndị ọzọ kwadụkwara nwaanyị na ya family, onye ọbụla bụkwa nri na mmanya na ihe ndị ọzọ wee bịa. Abịalụ ebe ahụ onye nọ n'obi ga-ewere nri ya nwa jee ebe akwarị na ewe akwarị na mmụọ nọ na ngwurube nna si ya na ife yi nwa na ụmụ ya bịakwa na ha bịara maka ịlọ mmụọ, bụrụchalụ mmụọ wee kelee mmụọ maka nchekwa ọ na-echekwa ụmụ nwa Diana. Onye nọzi n'obi ahụ aga ọfọ maka ọdịmma ụmụ nwa Diana, kwuo na ọ ga-adịrị ụmụ nwa Diana mma. Ịlọtara nwaanyị na-eje ije di mbọsị ha na-enye nwaanyị ya nwaanyị na-eje ije di ka nna m nwa mbọsị ma ha bịa nwechi ọgbụgba ndụ anwa mgbe nwaanyị buru mmanya ṅụtụ mmanya wee jebe ihe di ya ṅụọ mmanya enweghị ọgbụgba ndụ between the two families. Ị nwere idea a ga eji aṅụ mmanya na enwechi ọgbụgba ndụ anwa ihe ọzọ ya esozi ya bụ asa ya nọrụzie ekpere ha ekpere. Nna m nwa ma ọ wee nọ ka nna ya agụọrụ ha ọfọ si na a na-ekpe ekpere ọnwụ ite naanị na-abịa nke enwe ụmụ nwa Diana asị ise na ụmụ nwa Diana ga-abụ nwoke ma ndị nwaanyị asị ise na ọ ga-abalafa gụọ ọfọ dị iche iche. Ekpere ahụ o kpere bụ ka nwa anwa ha lụ nwa ha nwaanyị ahụ ha kpọrọ that new husband ka o jee ebe a ka ọ mụọ ozuzo eke ozuzo ori ozuzo afọ ozuzo nkwọ. Ụmụazị ahụ ọ na-amụta emesịkwa akpọrọ ụmụazị ahụ abịakwa na ya family bịa kelee mmụọ dị na be nna maka na ebe a ka esi bido ebe a ka a na wee gọrọ ha ọfọ ihe ọma. Ịghọtara ya? So ụmụazị ahụ amụtaziri na nyanwụ marriage mụrụ nwa Diana na nyanwụ family. So mmụọ dị na family ahụ na-echekwa nyanwụ ụmụazị. So what am I saying? All the maternal entities from your mother's side, it's very important that from time to time you go and celebrate that your maternal entities. Yes. Maka na ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. You can even buy cola, buy drink, go to your nna ochie. That is your mother brother. Yes. Ma ọ bụrụ na nna ya nọrọzi, if the father of your mother is no longer alive, if the father is still alive, you go there, carry drink, carry cola. Nna na mbịa ka mbịa fụ ikenecha ya isi a na-ebịa iwetara ya ọjị na mmanya ka o bere gị ekpere. Let me tell you one thing. Do you know that there is some problem you will be facing in life? What you just need is the blessings of Yandi Noche. Do you know? You don't know. Because you don't know the power. If you know the power from your maternal side, you know that it's not a joke. Let me give you an example. Mgbe m chiri ọzọ, echiri m ọzọ Eze-Ana. Ọzọ Eze-Ana nchiri wusiri ọzọ. Ị ga-eje chielu ndị ikwu nne gị ọzọ. To the extent that ndị ikwu nne m, that is my maternal people, they gave me offer on that particular day. Do you know that na alụrụ gị agwụ? Ndị ikwu nne gị, at least one person from your maternal side will come to pray and make declaration. Na gị nwa Diana ha na ọ ga-adịrị gị mma. Do you also know that in Igbo spirituality, whenever you see your nna ochie, na-etu anyị si ekere, you bend down. Nna ochie atapụ aka n'azụ. So ngwa dị ihe aka ọgbọgụ. His blessing ka ọ ya enye gị. Blessing ka ọ ya enye gị. Ịghọtara ya? So etu a ka o si wee dị. Blessing. So what am I saying is that mmụọ ikwu nne gị dị very active. Onye akpatara na mgbe ọ na ifuru nna gị ochie ma ọ bụ nne gị ochie, you bend down for blessing. Maka ike dị.
So your maternal gods are very powerful. So from time to time, you go, can go cheer, go better, get better. That prayer of Yan Naochie is very powerful. Yes, especially ọbụ na nna gị ochie abụrụ onye riri eri, ọ ga-agba ikikere dị na ya. Maka na o nwere agwa ị ya ada alụ, ọ bụrụ na nna gị ochie agha bịa sị ya eweta ihe n'ikwu nne gị, ị nwere idea. Ihe a na-achọ to draw their maternal spirit. Very important. Ị ga na-eme dibịa even without the maternal forces ebe aka gị. Kedu okwu iji wee kwụ? Mgbe m bidoro dibịa, alụrụ m agwụ ikwu nne lụọ agwụ ikwu nne maka na ndị ikwu nne m bịa. Ebidoro dibịa eje mkpọta mmụọ ikwu nne m. Ị ghọtara ya? So you need the blessings. Mgbe ọ bụrụ ijego ihe a na-akparụlọ mmụọ, ịfụ ka nna gị ochie ga na-aga ọfọ ma ụmụ nwa dị ya na ọ ga-adịrị ụlọ mma. That releasing the maternal blessings upon the descendants. Very powerful. So don't joke with arulo mmụọ. And the case dị na anyị Igbo bụ na if you did not go arulo mmụọ, even the time that your relative will pass on, they will see if it's our place, they will ask you to come and do arulo mmụọ. Do arulo mmụọ wee ka ozu. Maka na a ga-abịakwa nwa mmụọ na nwa ha nwaanyị bụ ife nwa jere ije dị n'ọnwụ. Yes. All mmadụ nwe ọgọdọ ewu na ata agwara nga na-adị ebu anwara atụrụ ụtọ ngọnọngọ bụrụ onye ịtọ. So some of this your problem you are passing through now, you are running from pillar to post, can be solved by mere recognize mmụọ dị be nna gị, mmụọ dị n'ikwu nne gị, sorry, mmụọ dị n'ikwu nne gị na-alụ ya, that is na-agụrị ya. Very important. So from time to time, enwere m ike ịpụta n'ụbọchị ọbụla chefu na n'igwe m na-aga ọfọ mma agbọdịrị my maternal spirit. Very important. Maka na ha na-adị very powerful. Ha na-agba ọgwụ nwa ha. Ọnya ka eji asị na ọsọ nwa nwata ọgba n'ikwu nne ya. So I'm giving you assignment today. As I'm planning to come back home at the end of the year, make sure you visit your maternal people. Even if it's ordinary ọjị mgbe ọjị nọ n'otu bottle hot ka igotara ma wine ka ọ bụ na igotara nye nna gị ochie, nna m ochie asị ka mbe mara kwuru mere ọsọ nwa dị nnọọ mmechizie befe na isi ya nna ochie ya nekwa ọjị na mmanya ji ebe na-echọ ka obere gị ekpere. I can tell you, some of you that are under the influence of my voice, what you just need is just something like this, as simple as this. Pending mgbe the whole family or people we arrange for arulo mmụọ that will include this seat. Na ga-esi nri a ga-enye ụmụ mmụọ wee gwa ha na ụmụ nwa dị ya na ekpere n'isi ha mgbe a na ha etokwana. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a n'ihe gbasara ndị arulo mmụọ, the importance of arulo mmụọ, chat me on WhatsApp 0805-7837672. I repeat 0805-7837672 or 0813-8243-871. I repeat 0813-8243-871. See you tomorrow n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na ọnwa egburu eji wee chụ aja emechaa na ọ ga-ekwu ome. May the blessings of Chukwu Okike pụrụ ibe ihe niile be with you and abide with you. May the work of your hands begin to yield fruit. May you be protected. N'aha Chukwu Okike pụrụ ibe ihe na ike eresiri aka ya. Ya gazie. See you tomorrow n'oge awa nke eziokwu. Ya mesịa.